Hi. Kini nsokwa m n'azụ otu ihe mere. Ihe niile mere. Asị ihe niile mere. Maka na nna akpọ gị ihe akụkụrụ m. Nsokwa gị n'azụ na ihe akwụsị. Ọ gịnị? Nna ya manụ m nọ nnukwu. Ichekwa m onye ọzọ. Ngwa nsogbu adịghị ihe m na-emere. Ịta ka ị na-ekwusi na mmadụ tupu ngwa gị ihe mere. Nna ya ewebekwa nwa m mụtara kamgbe m nụrụ ka m na-achọ. Ihe m na-emere ọ bụ na ime mmụọ m na-enyere gị aka m na-emere ụmụ nwaanyị ọ bụkwazi ndị nwa amaghị eme ofu kpam ejima enyere m gị aka ozugbo ozugbo ị na-afịa n'anya gị inye m ohere ozugbo ozugbo nke ime ihe mere nọ bụ oge anụnwa echi niile ka anyị fụ na unu alụcha dị n'azụ maazị Udemba oge anụnwa echi niile ọba n'akụkọ anyị ndị na-aga na-akọ ndị na maka ha fụrụ maka ha fụrụ oge anụnwa echi niile mmebe ahụ ma bịa ka nna ọ kwesịrị na ewu na-alụfọdụ maazị Udemba mma bịa ebe ahụ oge dịka oge nne m kpam ebe ime ejima ozugbo ozugbo ị na-apịa n'anya gị echefukwana mana tupu ị bịa agụbara mmadụ ebe ị na-aga agụbara mmadụ kata mụ na gị na-abụ ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ oyimu wepụ aka na njọ iwe ụmụ mmụọ nọ na-egbu mgbu iwe ụmụ mmụọ nọ na-afụ ụfụ Ichioka kezi ihe iji hapụ m ebe a ịma na m nọ na di ewekwara n'iwe ọkwara na mgbagharị ka nkụ gbagharaba nne m gbagharaba ụbọchị a gara aga na ikwere m nkwa m na-eme ka ndị ime ka ya esi eme ịmakwa ihe mere nke bụ eziokwu bụ na afụkwa achọ nka mụ na gị na-abụ na-emekọrịta ya ihe nwoke na nwaanyị na-eme anyị na-ewe ọ na-asọ gị ọ na-asọ m Chukwu ajụ ịma na m bụ nwunye mmadụ onwe ihe Chukwu ya ajụ n'ihe mụ na gị na-ekwu maka na ihe ya bara uru ị na-abụ nwunye mmadụ di gị ọ na-eme ihe kwesịrị na ọ ya eme iwe nọdụ ebe anọ ọ na ịma ha na-aka ka m chọrọ inyere ụlọ ụkwụ ahụ Ichioka ị hapụzi m afọ ọbụbụ ka ị na-abụ ife akwụkwọ n'ife ga-enyere gị na-adị gị aka ka m na-agwa gị ihe m na-emere ụmụ nwaanyị ndị ọzọ ị na-agba isi akwara ịnọ na dị chekwa ya eche wepụ aka na mpụ njọ ọbụla nwere ụgwọ emela ihe ala na-asọ akwụchiri n'ibe gị ụzọ oyime megide nwanne gị sere aka gị na njọ